I connect the regional cultural group. I connect the regional cultural group. Sponsored by our own dear brother, Ogoguna, South Africa. Ngabu Ngayu. Cuisines. Cuisines no knows on Abia. As in the local and the democracy Channel television there, or media there, all the media gurus. I know say no dey get down. I know can this and also. Adamazi television on ever. I know can no mean. I know can in your manner. I know can imagine it. Go around, look at where they are over Sitaka. Not for you there. Over a new group. No, has a movie here.
ushers. And you can our able patron, those of Hamadiko. We can our able sponsor, yes, Onyamaluku, Odeguna, South Africa. We can say Igbo-Ukwu Kingdom now. Only to take us to the Messiah. Like I have been able to happen. We're not going to leave any to us alone. All by China. There's a Hamadika chief. He got it to watch out. I'm not going to Cheduma Kamudi and no, you don't know about that. If you're ready, like I said, I'm the leader. I'll be good. I let them know. The cultural dance. I let them know. One night, okay, as a normal pool, South Africa. I have never done the Monarch Group, Monaco, Rockman Entertainment. I said, these are the dollars. I don't know why I need that back. Why would I need to go to the pool? Why would I need to go to the pool? What's in my life or what? What's in my life or what? One to Colombia. That's a man of many people. I like that. That's the better look for. Aguata State,
the medical Igbo Anambra is not. See all the way from Imo State. Imo State. Where are you? Emmanuel Aziz Ndigwe abiko onye na debo ọbụ na anọ ole na na-eme ọbụ na etiti etiti emeghara igwe n'okwu agbara eme nwanne so n'isi na-egbu ogige ọyị ọbụ unu n'anya ụlọ abụ na etiti nwere onye na-ekwesị etiti na-ekwesị ekwesị etiti kwesịrị eze agbara eme nwanne obodo aka adịgo mma eze agbara eme nwanne Igbo-Ukwu anyị na-asị gị nnọọ ọgaranya na-eri ihe a na-ezi Chukwu bụ ka onye gị nchekwa zuru oke ego ogologo ndụ jego alụ ike ka ị wee na-arụ ọrụ ọma ị na-alụ n'Igbo-Ukwu eze agbara eme nwanne na-ekele ndị igwe odogwu nwoke Igbo-Ukwu ji wee dị ebube all the way from Enugu, Ebonyi State. Igwe ndị igwe eze amara eme nwanne ya nọ ndị ụzọ ya na gọọmenti ma ọ bụ himerụ mmemme a na-esi ike ma ọ kwado ebe a ka eze ọrụ ndị ụzọ ngwa na ndị ụzọ olu mere Aguata eze amara eme nwanne eze amara eme nwanne ọya hibere ahịa anyị na-azụ taa ọ ga-arụ Igbo egwu bịa gbaa institut ụmụdike ụmụahịa na nnọọ biko ikene ndị igwe ozi a na gọọmenti na-anọ
Let there be orderliness. I pray for I think you end up living in I know young mama who will learn to be. A baby, Basia, I have over 10,000. Kwalungwata na nke a bụ edebe ege nke Igbo-Ukwu bụ anyị ebe a anyị na-ekele ndị nze na ọzọ niile ebe niile nze Ụmụọkpalụgo Ezeatọ n'Obi onye isi masịrị ike anyị na-ekele gị odeakwụkwọ ya nze ji isi Manuka anyị na-ekele gị Eze Ọhamadike
Kaijani Fweku, Diane Madeleine Phillips. Uku, Tueni Igwe. Aina Kene, His Royal Highness, as a Godwin, Abambu, Okoro, JP, as a Ibom,
Enubru Community or Aguata Local Government. 20 Igwe. Obeke 1 of Amwebeke. 20 Igwe. I now know His Royal Highness is a CAI Ejim Baro 1 of Baro Mbala Isochi. 20 Igwe Abiko the able mayor of Aguata Local Government, Dr. Chibese Opobike na the Etiti Village. Apelate of Bishop Perico, Rabia, Yedima, Rima Kimberly of Puma, I let the nation Amarena 1 Matanka, Rena Nabata, His Royal Majesty, Engineer Nambu Kupako, other 3 of Igbo-Ukwu, Nana, the Igbo Cabinet, Igbo-Ukwu, I for His Royal Majesty, Mike, Engineer Mike Ndoka, 83 of Igbo-Ukwu. I follow this as our chief, the cabinet, the cabinet of Igbo-Ukwu. I have seen them now. Share both now. I make a better. Share, I am not able to go. I have seen them now. The Igbo 3 cabinets of the Igbo-Ukwu, they can do well. I His Royal Highness Eze Frank Agwese Eze Hazurume Namboke of Umulangu, Ebonyi State. I na-ekele gị Igwe gbasiri ike ka Igbo, anyị na-asị gị Igwe daalụ. We have a representative from the Igbo State Council of Traditional Rulers. The State PRO, Igbo State Council of Traditional Rulers, is here with us to create this occasion. I can see and know His Eminence Ambalaizama Ike Chris Iyejirika JP. I can see him now. Ezedike 1 Ori of Umeze Owe. I can see him now. I can never. But the God, I got you to Aguata Local Government. I am saying it now. I can see the Speaker of Anambra State House of Assembly, Honorable Cocoyam, alongside with the
Honorable Jude Abraham, Honorable Barrister, all the dignitaries, honorable members that we are right on the road, you are welcome. You beat the time, you are welcome, sir. Honorable Speaker, sir, and I think it's now written in the also the Olili Ede Mbughu Festival is a national festival in Igbo land. Festival can be our culture. And there's some of our culture and the all the dignitaries program. Then I'm on a presentation of color at the Bugaji to the President General of Igbo-Ukwu Royal Highnesses, members of the Anambra State House of Assembly, Your Excellency the Speaker, sir, and all the honorables here present. My own constituency representative, Ifumwana, and my mayor of Aguata Local Government, Your Royal Highnesses, because on behalf of the good people of Igbo-Ukwu, we welcome you here. We are here to celebrate a unique tradition, a unique festival. In the Igbo tradition and culture, once you have the kola nut, so we are going to do the needful. The traditional prime minister is here.
holding brief for His Royal Highness the Idu 3 of Igbo-Ukwu. Can you share Idu? Obia, Ezekiel the second. Lord to Japan. Yeah, you make a show now. Good. Igwe are presenting the Igwe of this town. Ekele ni mo yọ òun náà o. Oji. Ana m awa ji a dịka ka iji anyị si wee gbu n'afọ idu nke Igbo-Ukwu. Ekele ni mo yọ òun náà si wee gbu. Wee na-asị o iji Igbo-Ukwu. Ida biji. O ya dịrị gị mma. Ndị kabinet anyị niile anọ ọdụ oji biko ndị igwe dị iche si n'ebe dị iche wee bịa ọkachasị ndị si neighboring steeti anyị na-atụ unu n'ọnụ. Ana m atụkwuzi ndị kwadoro emume a oke ahụ ụzọ anyị na-ekele n'ụzọ pụrụ iche isi ike na ndị ọzọ kwadoro ihe ahụ ihe a na-eme ebe taa. Biko na wee na-akpọ ndị gọọmenti ebidoro na-akpọ the Speaker Anambra State House of Assembly, all the officers ihe niile iwe na-ememe nrụzuru ebe a. Ana m asị na nna ọjị ya o. Ana m asị biko no na-etubughị oge maka onye kwere n'oge adọzi ya na anyị bụ oge adọzi. Anyị si na ihe niile mere ebe a ụlọ bịa na ama mgbe unu ji ana unu ya na n'udokwa. Ana m asị o ndị m akpọta ha Chineke na ndị ọjị ya gwa n'afọ ha na-asị biko anyị niile n'ebe a ga-ata ọjị a tata ogologo ndụ arụzi na ọganihu site na gizi adịghị n'anyị o. Ise Okafuzo. The next on our program is a welcome address. Biko Oji waro Oji. I can Chief Engineer Mike Mbuka, 83 of Igbo-Ukwu. People, this is Your Excellencies, Royal Highnesses, and all other protocols fulfilled. This is our welcome address is on page 18. Page 18. A royal address given by His Royal Highness Igwe Alex Ejike Emowa Azike, Idu 3 of Igbo-Ukwu and the chairman of the Aguata Local Government Traditional Rulers Council on the occasion of Olili Ede Mbughu Festival. My heart is filled with joy and happiness as I look at the numerous Igbo sons and daughters who, in spite of the harsh economic situation, we find ourselves still make our time and resources to visit Igbo-Ukwu, the source, and be with us for this festival. We bless and ask God Almighty, Father, to grant you your heart desires, and we impart our royal blessings to you and your families. In God's name, amen. Igbo-Ukwu is a holy ground, like Mecca and Jerusalem. Whoever comes here has come to the source of the Igbos and cannot go back empty-handed. This town is built by our great ancestor Igbo and has since become the melting pot of Igbo race culture and tourism. The civilization of Igbo dates back to the ages and was at its apogee in the 9th century AD. Therefore, we are calling on all Igbos
and indeed Nigerians to go back to our roots, which is industriousness, enterprise, hard work, and good citizenship. We are not known to be fraudulent, corrupt, and insincere. We are a great people. We encourage our youths to look into arts and tourism-related courses and hobbies. It prospered our great ancestors and our contemporary Igbo artists like Samuel Okeke, who designed the Gia Biafran currencies, stamps, and other artistic works for the defunct Biafran, and Uche Okeke, who followed his lane and did exploits. Our people are great inventors and innovators, both in science and in technology. It is time to apply those knowledge to something meaningful that will solve one or two of humanity's problems. We are created to renew the face of the earth and make it better. We hereby call on all segments of the government to mentor our citizens and give scholarships to our teeming youths and startups to many talented youths. This will reduce the level of violent crimes in our society and return the country back to its former glories. Today, we are using the Olili Ede Mbughu Festival in Igbo-Ukwu as a point of contact with our great ancestors people to usher in a time for resourcefulness and preparation for a time of plenty. Today, may all Igbos all over the world find something worthy to be doing, so that this period of scarcity we are declaring today will usher in robust time of plenty for he who works eats the holy writ rights. Aka emehanya aja onu amemanya manu. As the Igbo joyfully go into a period of scarcity today, with the celebration of Olili Ede Mbughu Festival in Igbo-Ukwu, we will come out with plenty harvest because we have planted. May God Almighty and our great ancestors guide us through and protect us while these difficult times thrive, until we enter the period of plenty. The church does not Lenten and Advent season, while the Muslim adherents do Ramadan. And we the Igbos have our own known as Olili Ede Mbughu Festival Igbo period. Finally, may God who blesses people, who do self-mortification, giving the Igbo their own blessings. Our great ancestor Igbo sends us his greetings, and God is blessing us far and forevermore. In Jesus' name. Amen. This address was written by His Royal Highness Alexander Ejike Owa, Igbo-Ukwu, and read by the President General of Igbo-Ukwu, Chief Dr. Barrister MC Koba, Igbo-Ukwu. Thank you. Igbo-Ukwu ekene muno. Igbo-Ukwu ekene muno. Mmebido na ikene ndị Igwe. Mana before nkene ndị Igwe, ọkwa na omenala ka anyị na-eme. Mana abụ m n'oyibo a na-asụ akarigo. Anyị ga na-asụ oyibo. Mana Igbo ga-eme gịnị? Ga-abịa. A na-ekwu ede na-agba Cocoyam, ọ bụ ndị anyị na-eme. So ana m ekene Igwe Igbo-Ukwu. Ana m ekene ya na ekenesi ya ọfụma on behalf of members of State House of Assembly. Anyị bịa wee nnukwu ekene. Na-ekene ndị Igwe Cabinet, ndị nze na ọzọ. Ama na ya abụgo na nke Igwe, ma ana m ekenekwu unu, na-ekenesi unu ike. Wee na-ekene dị PG Chibuba, ana m ekene gị. Wee na-ekene ndị Igwe niile, ndị isi obodo dị iche iche wee bịa. Ogum dịkwa naanị o. Nnọọ n'Igbo-Ukwu.
when I can all the members of the State House of Assembly, somewhere there, when I can the Commissioner of Culture and Tourism, when I can the Mayor, I'll make an egg go up with the Chief. No, I have to the Kaino. So, I can Ndadi Bonine, Ndadi Bogu, Ndin I come to name. I wouldn't have first, I really appreciate the warm welcome that I received from the Igwe and the cabinet. My mission to this town today is to give my voice to the Yam House, which is located in the land of Igbo-Ukwu, by extension Anambra. We just passed a resolution of the House that the Yam House in Igbo-Ukwu should be celebrated as a new Yam Festival that will be celebrated annually in the state. And we believe that my visit today with my members for us to see, reassess, and also make it a place that in Anambra will be visiting as a tourist center. Also, the cultural heritage which this town, Igbo-Ukwu, exhibits is something that we believe that the Anambra should cherish. So, I make the Igbo-Ukwu, most especially the people created their time to seek for the approval of this town to be hosting the annual New Yam Festival. And also, as in Igbo, Anambra bụ isi Igbo. Anambra bụ isi Igbo. Onwe ibe nke ya. Ọrọgwa m na ebuchasịa Bible na ya bụ Igbo na Bible ọrịa. And there were a lot of tourist centers, tourist communities in Anambra. There were a lot. Ekube the oldest community, Enwell, Olibu, 980 or whatever. Even though China Chakachuko, one of them, Buraba, the Mugapolia, were tossing the other. So that make it should be something which we cherish. And let him this opportunity also to encourage our youth. As now we get to see Omegini or Chelibia, the only way we can transfer our cultural heritage to the young ones now, let them also create time. But when you talk about innovations, we also have to create innovations when it comes to our cultural heritage. Only the man to keep, we'll keep it. If there are some wrongs, I say refine, change, it will change. But I think the festival I made today, Olili Ede, I think these are the things our young people have to study and develop more in it. So now to make a known why we're here, I won't live here without the main reason we are here. The meeting, I got for the Yam House, and they looked at it. Luckily enough, the commissioner not here. Only how I can say add more value. I think that should be what we're thinking of. So I'm making a man make no more wine. A more wine because I can have to join. Oria.
ụmụ nwaanyị anyị nwere ife a na-eje alụsị ahịhịa a na-eje abụ na-emeri ọdịmma so na ana m ekene ụmụ nwaanyị na-asụ unu daalụ biko anyị adịghị hapụ unu mana ka anyị nwee ike wee mee inspection anyị ji maka wee bịa so ana m ekene onye ọbụla si unu jisi ike may God bless you all daalụ thank you. Egwu ga na-akụ a ga na-enye ndị mmadụ obi aṅụrị ebe ọ bụla n'ọnọdụ ahụ ọ gbakasị n'ahụ ife a ga-ebibi ife a ga-aṅụ obi which is a festival. Festival of Udo, the emir of Adamazi and the emir of Sokoto. All the Christians they have Naganande Sokoto, they talk about Arugu and they made it. Because of Anambra State Festival and our Arugu Preaching Festival. And they emir every February of the year. So the that festival, we're not going to take all the cultures of the north. My house is now, so my plan is now, so that's never supported. Then in Yoruba, name Ochuno Osogbo Festival. Ochuno Osogbo is the one in Etiti Village. Osogbo, I want to actually add. I can never do, which is also a business. So I got a Osogbo. Then I put it as an idea. So it's the one in Etiti. And every fourth Saturday of August, can you remember Osogbo? So, amen, and all is festival for the Uruguay name. Now, after the name, the Yoruba culture, Aga. So, the federal government area is a national festival. Then, Rua secretary for the World Secretary for that festival. Then, I go to Rua Fish House. Rua Fish House for the secretary for that festival. Then, I just send Igbo in general. We get in at South-East and South-South. I complain with now I'm marginalized. Then the minister is Cocoyam and the two provincial Russia. West okay. I said the one thing will go mountain. And I hate to mountain. I was an idea. The Western research in 1985. You know, young festival I get here from 1980. But Andy will wait for someone called the way religion. Indeed, when what they say, that minister. Na anyị kwe na anyị ga-ejikọta ọnụ weta oke bụ njikọta ọnụ dị echi a abịa na enya olu a ga-eme national festival a wee bịa njikọta ọnụ dị 2004 dị 2005 dị 2006 dị 2007 ruo na 4th October a na-eji Cocoyam dị mee ya national festival legitime national festival by 2008 abịa ọrụ National Yam House ka ọ bụrụ secretary for the festival. So now this Yam House we are going to advertise Yam Festival as the only national festival of the Igbo and the hub of the culture. So now all the other culture and all the other tourism sites have to go to it. Therefore, naturally, people culture in Igbo, people have National Yam Festival in Manekobagi. So based on that, as I said, all the facilities of the ministry have as a technical partner. So the National Museum, National Commission for Museums and Monuments, Igbo-Ukwu fully established and functional. National Gallery of Art, fully established and functional. Center for Black African Arts and Civilization, fully established and functional. Then Nigerian Tourism Development Authority, Igbo-Ukwu this Yam House. Moroccan who saw here, we're not coordinated, because some of the mother, some of them not coordinated all the tourism sites everywhere and national festivals. National Council for Arts and Culture, I had left behind. And what are they doing? One National Botanical Garden, how will we get a feature in this National Yam House? Let me say, the main controversy in the Igbo South is in power. It was brought to the knowledge of Yaradwan, the then president. But we still look up to that and His Excellency, the Vice President. There. If there's a small community festival, God will choose.
ga-abịa national festival. Ọ bụrụ na gọọmenti si na ya enweghị interest, ndị obodo ga na-emerụ mmemme. So whether by gọọmenti ma itinye ego gọọmenti achọghị ike, obodo ọbụla ga-eri ji. So based on that, let us go Igbo-Ukwu Yam Festival as a national Yam Festival, and they has a happy year, and since then it remains so. So na budget here, the budget in Nigeria, what there? If you see even at Anambra State, the state, take na budget, never 2007, 2008, 2009 budget, audience. At 2009, they were saying the state government will say. Na ha ga-ejezi ka achọpụta true ma this national Yam festival ọ bụ eziokwu ọ basị. So they brought out 1 million naira to the ministry. The ministry now all of Osogbo national festival and Arugun. This is the report. You have a copy? Yes, so this is the copy. So this all this recommendation dị n'akwụkwọ ka anyị na-agbata state government ka ha mee. Ndị Igwe niile nọ here. Ndị Igwe si every year ndị Igwe na-esi Ebonyi, Anambra ebe a, Ebonyi, Imo, Abia, Enugu, all the 5 instances and Delta na-abịa every last Saturday of August. So Honorable Speaker, ofufe imegolo ụtọ n'anya ụtọ ọbụla that motion ahụ imove. Because that motion ahụ imove. Abuja kpọrọ say that was my first Bible on this is the Nigerian Tourism Development Authority. Onye bụ onye Kogi, mana onye was in charge of the whole Southeast in tourism. So onye ebe a bụ na ha nọ. That's why you na na-eme by you see. So the NTDC is representing here. So now if any have that speak that motion na him move. Ha nọ ya. But say hey, I said that speaker na gas na ga dey. I be going to congratulate the government for that singular motion now. Correct. Now, what is it? What make a rose? What's the rose? Ni what? Ni hai na yogi. On a bon, I didn't mean also. National holidays. Neither you. Every government to choose go last Saturday of August as he reach the whole people need. I know you. Friday this year. A public holiday so that the only one now doing the region. In almost all communities, the region last Saturday of August. So, the official they gazetted. Night of motion, any motion, Anambra State government, the pass now every last Saturday, I'm National Yam House. I had to celebrate here very well. That's very the only one now last Friday of August. They was over here the next day. Then, because of the state ministry, when they are honorable commissioners in there. So that the ministry take any about so other state will take here in. Then who says it? Then who says thank you. Honorable commissioner. I've been here. When I came with I got my colleague, the Commissioner for House, to come with me. Because the way our government is structured, we do most of the things with the Ministry of Housing. So we came and all that we have he explained to us. We thank God that this place is here. The only thing we have to say about it, we looked around, myself and house. He came with us, then the two permanent secretaries and members of our staff. My mom said, we felt that this place is too small for this festival. Thank you. Our feeling is that it's too small. We really need a big place. Most of us knows what happens when we do Heritage at Oka. It's a big festival. So we thought that we would start
so that if we can locate this, because that day they were telling us that the land extended where we can work. At the same time, brother, since it is a national festival, if the whole Nigeria should turn to come here, southeast, no matter we are just wishing that day when I come, no car, even in our, so that we can see how we can come, take it over, fence it off, so that we can even stop doing the state thing, coming here to do it, and then there's some other structures that somebody can even decide on or no kind of or joy region or be here or find one of us will hear them. You know, we talk about that. So I think it is very important. This is not luckily for us. Your rep, who is in the House of Representatives, decided to move on this particular National Yam House. And then the Speaker decided to come and mandated us to come. So, yes, sir. Because a very good thing, and if I ever would if I didn't dossier, Oga join, they don't do they don't carry me. Because I don't even Henry was an architect that the housing function. I will look at this immediately. How do we do this and make it right? So, and because now I put now if we open a way back, I can go. Give you enough land. We can. No, it's fine. I have actually had a lot of stories about this young house. You know, before now, I'm not aware that there is mentioning Cocoyam house. So when I saw the motion from that got interest, I asked questions. I found out that it's something that has to do with listening to him speak about peace unity, things that will actually bring peace to our land, things that can actually bring unity to our land. It's something that I think not just the government, private people, people that has a mix. It's something you have to partner with the government and see how this place will be created. Because for now, I think a lot of work and publicity has to be in place. I also encourage the men. I know you won't say, but I think you still have a lot to offer. You're still young, so history will carry you to people like you when things take shape. So I have done my own. The essence of your representative is to represent. He has actually raised the issue, and I think from the resolution of the House, we have directed the Commissioner to try and make this place a place to celebrate. Also, that even before this trip, I think he has already made his official trip in this place. But before I leave, this should not be left alone for government. It should be in collaboration with individuals that want to invest. When you travel out, you can see a lot of tourist centers. It's not just owned by government. It's not only being encouraged by government. Private individuals, through their own personal contributions, can actually do that. You know, like you said, this place needs to be developed.
think I'm happy. And at least after today, a lot of Anambra, a lot of people from Nigeria will start asking questions. Where is this Yam House? And I think it's the area Igbo land we should prefer to receive visitors in this place. May God bless you. Thank you. Thank you. This is the National Yam House, situated in Igbo-Ukwu. Na Yam House, you are going to perform that, right? Unless the man, is here and on our body, go to the game and we're going to move. How many times have made it? I actually move. Ede, Noniu, Olili Ede, Noniu Iwe. Abiko, Oba Jafia, when did you? Anyị nọ na nnukwu mmemme ọbụrụji ga-awa ihe a ga-eme bụ ji ahụ ngwọ onye eze wee nwa ọkpọwa taa dị ebe a nke ọbụla ọ ga-egbu ya ụzọ ịnọ ka ọ na-ahụ ya ka ọ na-ere ekpere ihe ga-adị na-ekpere bụ ihe ọ na-eme tata bụ na anyị na-abanye leti ndị Igbo ụna ihe kwuru anyị na-abanye ntị, anyị na-abanye ebu ọnụ, anyị na-eme mmemme na anyị na-abanye n'oge agụụ ka anyị na-abanye ugbu a. Emesia mmemme a, ihe ọbụla gbasara ji agbanwe onye. Ị nwesịrị ike iji ede jee na mmụọ, ị nwesịrị ike iji ede ndị otu ugbu a agaghị ezi iji jee na mmụọ karịa na agba ji n'ahịa. Ya bụ na mmemme anyị na-eme tata bụ ikwu na oge ndị niile ruru n'afọ gara aga agafeela. Anyị na-abanye oge agụụ na-agụ gị ọ bụrụ ededere ka iwere irie, ọ bụrụ achịcha ka iwere irie, ọ bụrụ abacha ka iwere irie. Ihe ndị ahụ ejiri agụ dịkịta anyị ga na-eji gaye na-akpa ọjị maka akpụ ha na ji ọfụọ igwe asụkwa eri onye ebe a nụrụ anyị eriekwa ji chiwe ọzọ n'ebe mmemme dị iche iche. Ya bụ ihe anyị na-ekwu bụ na bido ugbu a ruo mgbe a ga-eme ịkpọ ji na ịwa ji nọọ oge anyị ji abanye leti nke ndị Igbo, oge anyị ji abanye ebumọnụ. Ndị Alakụba na-akpụ ya Ramadan oge eji ebu ọnụ tupu emee Sala. Ndị Kristian na-akpọ ndị otu Kristi na-akpụ ya leti maọbụ Advent oge eji ebu ọnụ ganye na Ista eruo maọbụ oge eji ebu ọnụ ganye na Krismas eruo. Ya bụ na oge nke ndị Igbo ji ebu ọnụ wee na-ekwu na-eche maka oge erimeri ga-ajụ nyafụnyafụ bụ ede Olili Ede Mbughu ọrụ ka anyị na-eme ugbo Olili Ede na anyị ji abụla na anyị banyezi ejerete ihe anyị abụla maka ọnwụ na afọ uji eriri ede na-aga anyị ka elim ugbu a so igwe ga-edikiri a ọ ga-edikiri a na anyị abanyego leti
etu ahụ o si abụ fada bụ okwu ntụ sị gị n'ịbanyego leti dene ndị mọzụl na-ekechi ọnụ n'ịbanyego Ramadan kịta ndị igwe ga-asị anyị onye ọbụla bụ onye Igbo jee megide jee kechie ọnụ jee kwuru ọnụ gaghị mgbe a ga-emegide a ga-eri ji ọya ka anyị na-eme so mmemme anyị ga-abanye oge ebumọnụ ndị Igbo ka anyị na-eme ugbu a ihe eji family period that is ụgani onwu ede ebe ha na-ede ebe ha na-eme ede mana ya banye oge family oge onwu ịbịazi ebe mmadụ ọgụgụ achịcha ka o mere onye gị ya bụ na ndị dị ebe a bụ ji agwọrọ agwọ ede agwọrọ agwọ achịcha na ihe akịtị ndukwu na ihe niile ọrịa bụ ndị a ga-ege ebe a gazi mgbe anyị ga-abịa ebe a maka iri ji ya bụ igwe ilu anyị na-ayọ gị ka ibikere anyị oge ụgani anyị na-achọ ịbanye n'emume iri ede erichana ji agwụna ihe abanyere na nkịta na ụgani ndị isi mmemme akọwana ihe odo anyị ogbugbo ọgbụgba ọ bụrụ na ndị ụka lent mana omenala Igbo anyị na-akpụ ya ụgani Hausa nwere ya na-akpọ nka Yoruba nwere ya na-akpọ nka ihe anyị na-ekwu bụ ndobe anyị ụlọ akwụkwọ na-abanyego n'ụgani n'ọzi ede ga-ebunari ọdị mgbe o yi esikwazie na Chineke nyekwa anyị ndụ erie ji ọkụ ede enyekwa eze ji ebukwa ka o si esi so anyị na-abanye n'emume ya tụkwasị aka nke ọzọ na ji biko akọwana ya nke ọgwa gị ọzọ edere ebe a eji agwa eme nọ Chineke bụrụ ihe niile nke ụwa mechaa a na-eme ihe a niile a na-eme ụfọdụ abalị iji nye ekele ka ọ wara ya ka mmadụ na-alụ anyị n'aka na-enwe ihe niile ya na-eme gaa anyị eji na anyị ga-eri ebe a na anyị ji ụka eso iwu ihe iwu n'ọdụ apụtakwa anyị na-asị anyị ebe nke asị na nkịzi anyị nwere anyị osuriri ya gosi ebe ọ ji esu omenala dị n'aka ndị mbụ na ndị egede ndị nna nna anyị wee rute anyị aka ihe mmemme eji akwadobe ịba n'ụgani Cocoyam na-adị oyibo anyị ji na Igbo-Ukwu Anambra State House Assembly to touch on all the political leaders that are in this event. Can I begin with His Royal Highness Igwe Alexander Azike, to also recognize all the royal fathers that are here
And then I want to also recognize the distinguished sons and daughters of the Igbo-Ukwu community and the leaders of this community, all stakeholders in the Taro and Cocoyam value chain, invited guests, ladies and gentlemen. This is an address presented by the Deputy Director, National Group Research Institute, Professor Chedozie Ngozie Gesi, at the Olili Ede Mbughu Festival, Igbo-Ukwu in Anambra State. It is with great pleasure and honor that I present this moving message by the Deputy Director, Group Chief Executive Officer of National Group Research Institute, Professor Chedozie Ngozie Gesi, at this year's Olili Ede Mbughu Festival of Igbo-Ukwu. On behalf of Professor Gesi, the management and staff of National Rural Research Institute, I convey our warm greetings and profound appreciation for the invitation to participate in this unique cultural celebration and recognizes and promotes one of the most important indigenous food crops in our community. The Olili Ede Mbughu Festival is not just a celebration of harvest and abundance, but also a reflection of deep cultural, social, and economic significance of taro and cocoyam in Igbo land. For generations, taro and cocoyam has occupied a special place in the traditional closing ceremonies and identity of people of Igbo-Ukwu, and indeed many communities across Anambra State and the Southeast region. The festival serves as a reminder of our rich agricultural heritage and the need to preserve and promote crops that have sustained our people over the centuries. So, we can choose both. Well, I will represent the Director General, Nigerian Government Authority, and also the zonal coordinator, NGD in Southeast. After Mr. Ibilo Mashwai, we will the normal protocol later. It gives me immense pleasure to spend 1 minute and aspect of the good people of Igbo-Ukwu Kingdom, the traditional institutions, sons and daughters of the community, and the government and people of Anambra State on the ambitious occasion of Olili Ede Mbughu Festival. This remarkable festival stands as a vibrant celebration of the rich history, cultural identity, values, and enduring tradition of the Igbo-Ukwu people. It is a powerful reminder that culture remains one of our greatest assets as a nation, serving as a bridge between generations while fostering unity, pride, and social cohesion. The Nigerian Cultural Development Authority recognizes cultural festivals as a strategic platform for preserving heritage, promoting community development, stimulating local economies, and enhancing Nigerian tourism appeal. Festivals such as Olili Ede Mbughu not only showcase the uniqueness of our diverse cultural expression, but also create opportunity for cultural exchange, entrepreneurship, job creation, and destination marketing. Indeed, the Igbo-Ukwu occupies a special place in Nigerian cultural and historical landmark. Known for its ancient bronze work and rich archaeological heritage, the community continues to contribute significantly to the preservation of our national unity. This festival, therefore, represents more than a cultural gathering to the celebration of people's resilience, creativity, commitment to safeguarding their heritage for future generations. Okay. Eziokwu m ụtọ na mbere afọ ha na-ama bụ oriri ji ịgbakwa gị n'okwu arụtụbeghị m maka oriri maka ka m bịara afọ ya taa m ga-afọ na afọ jiri ihe ọ kọrọ na akwalite omenala na afọ
na-asụ Igbo nke ọma maka na mma na ihe butere ya bụ na dịka ndị Igbo anyị kwenyere nọọ ndị ichie ndị anyị na-akpọ ndị mmụọ ụfọdụ nọọ ha nwa bụ ndị na-eme ya egwuregwu ọkụ bụrụ ha na-emezi ala so ya mere from time to time erie nke a so wepụtara bụ na ndị Igbo-Ukwu na-esejikwa the case for others to emulate. So ndị na-ekwu na ọkụ dị m ụtọ na ndị witness at this occasion today first of its kind. Anyị ekenekwadị ka anyị si na kịta dịka otu si wete na obodo Igbo-Ukwu tata n'usoro na mmemme Olili Ede ndị niile dị na mmemme a ị ga-ewere ya na your own community. Esekwe ya ndị mbụ community ọ ga-echeta ma Igbo ekele ego daalụ. There's a Sunday, Igbo-Ukwu weekend. We are over two of the autonomous community. Local government area of Abia State. So Igbo ya bụ na isi na Abia State ebe ahịa bụ mmemme Olili Ede Igbo-Ukwu. So kịta dịka otu si ekwu mmemme dị na ahịa ndị na-ebe n'ụbọchị tata ka ị nwere ike ikwu maka ya bụ mmemme Olili Ede. Nke bụ eziokwu bụ na nke a bụ the first of this kind nke mụtara ya mbụ and o metere na Anambra State nke na-esigbukwa ịkpọ ndị Igbo n'ihi na ugbu a bụ oge ọrụ ubi akọọla ji na akịchara ji na ekwere ugbu a bụ mmemme iri ede onye bịara na nke ya bụ onye Igbo ugbu a onye ọbụla o nwere nke ọ ga-eji ebe ọbịa ụfọdụ ga-eji ede ụfọdụ ga-eji acha onye ọbụla ha nwere nji ruo mgbe a ga-eri ji oji ga-apụta mgbe ahụ ji ndị oriri ndị Igbo egwuregwu Igbo kwesị eri ya ozugbo Igbo nọ n'ọnwụ ihe ọbụla ihe ha nwere ugbu a ma achịcha bekee achịcha Igbo ma ihe ndị ọzọ ihe na-eri ugbu a so emenala always very good one so to say n'ala Igbo ndị obodo ise dịka ndị obodo ndị ọzọ si eme nke na ndị Igbo ebidokwa emewe chetawe ya na oge egbo nwaanyị na-eru and ihe ndị anyị ji eme ya bụ ede na ihe ndị ọzọ so eji m ihe buru ibu n'ala amụtara m ihe buru ibu biko Igwe esi ka njikọkwa na-eji mana anyị mana ndị na-agbasa ozi ya bụ ndị Adamazi TV and ụwa niile ga-ekiri ihe niile a na-eme n'ụbọchị tata so anyị esi ka anyị jikọta gị kee ihe nwere ike ikwu maka na oriri ede a bụrụ ihe general Igbo niile ma o nwere some people are aware when ndị dị aware so ka anyị jikọta gị kee ihe nwere ike isi ukwu maka ịgbasa mmemme a ka ndị Igbo niile mara ọfụma nwee ike na-akwanye Igbo na-ebe eto kwesịrị isi na-eme ya. ebe ọ bụ na amalitere ya n'ụbọchị taa n'ihi na nke mbụ emebeghị mbụ ọta ka amalitere mmemme ebe ọ bụla amalitere ya n'ụbọchị taa ama m na ndị Igbo eze niile kwuru okwu ebe a from 5 states so biko onye m na-ekwu okwu bụ na this culture a ga-ebe ụdị ya a ga-eme ọpụ a ga-eme ya n'obodo dị iche iche n'ala Igbo eme ya emechaa ya eji were ejikere maka iri ji so o nwere mmemme kwesịrị ka anyị na-eme ga-eme ya ọfụma and ese na amara Chineke anyị ga-eme ihe ọbụla anyị ga-eme imeke sure na mmemme a ga-aga n'ihu a ga na-eme ya kwa afọ. Thank you very much.
Dalusa. Kita pasti lah. Kalau ibu, kau benar ni event ni menu buat kita ada. Nah, anak ibu. Mau punya suatu suka. Cari kata saya. Ada banyak period. Ada banyak period Ibu jiwon. Ibu kita lah. Ibu zion makan dia no. Dia macana. Ya pada ini memang. Aku sih di jalan. Aku ini yang nak buat kota Pepeci. Ada di sini kita. Nah, jalan aku. Oh ibu mana dia aku. Ada macam. Eda aja, eda siri, eda di sini. Dah baca. Kajian yang ada dapat uji bukan eda di sini ni popular. Ibu nak kita, ibu nak kita. Oh, eda terus. Eda kagak di sini. Anak, kita anak. Awal itu kita ni kan. Belo ke organik agaja, belo buah agaja. Oh kita akan apa tu ya sudah aku dia aku, madu tu ya aku tadi pada aku ya aku, madu tu orang akan tu bebek madu, madu tu, madu dari aku dah. Ada yang aku aku, punya itu aku. Mana aku buat agaja, orang mana so, itu yonya. Mana tak ada, madu boleh di job na wike tedo na mgbe aga okuchi na mgbo okwu na aja waji na ekwesị oge plenty oge nri dị na oge tinyekwa ọzọ meekwa mmemme nkịta bụ ede olili ede mbụ abụọ n'oge gbasara ede ihe gbasara anyị na-akwadozi n'oge ụfọdụ tata ya bụ na ya banyego n'oge ụfọdụ ọchịchị anyị na ndị Igbo omume ana Igbo-Ukwu ibero ya na anọ ọzọ ọ bụ na ndị Igbo-Ukwu maka Igbo-Ukwu Igbo ga-enwere National Yam House oriri I know going on. Na anya bedebe n'oge atọ August anyị ga-eme mmemme anyị gwa na oge agụ ụka anya bedebe na anyị na-ekwe agụ August ebe a bụ ayo kenye gị
Come on.